famigo ego fabuzie n'ibe agwụ ndị sụlọ ọfịa ego akụ famigo ego fabuzie n'ibe agwụ ndị sụlọ ọfịa ego akụ famigo ego fabuzie n'ibe agwụ Zabiago obodo Ikenga egwu welonu mmalụ egwu nnetilu ndị dị ndụ na ndị ijele ife ife bụ egwu ikolobi ha ọyịma ya bụ egwu na wazi mụ ka nsị owu Imana si adịe nọ n'afọ esizi isi owu ọ bụ inye ọnya o wee sie gezie ti gị n'ịgba n'ụwa ife bụ egwu ndị zụlọ ọfịa ego ife bụ egwu ndị dị ahọzụ has paid Egwu ọgbọla balanze ka ndebe Angola o Keduzi onye nchọbịa na Angola o ọyịma Chief CHUKWUEMEKA OKECHUKWU n'ịdị mma ISINGWU one of Africa ISINGWU na ngwu kingdom Mmiri of Ugbo Asian Kingdom Osisi na mizi ego n'Ihugwu CEO Diamond Freeman International Limited Enya bụkwa CEO FG GILBERTO Commerce Gerald na Angola Oji Gold na Diamond Emogo ISINGWU odogwu oli dị mma sụlọ ọfịa ego ISINGWU akụ famigo ego fabuzie n'ibe agwụ Gold and Diamond Magnet na Angola o ndị sụlọ ọfịa ego ISINGWU akụ famigo ọmaba ego fabuzie n'ibe agwụ Osisi na mizi ego odogwu nwa m ndị sụlọ ọfịa ego ISINGWU na Angola o ego fabuzie n'ibe agwụ